nwayọọ ga na onye nwe ife karịa ihe ka nke unu emesi na mkpọtụ. Abụtara amacha. N'iji escort aga bọkọ n'ịbụ ọga. N'iji ndị abụ obi aga bụrụ n'ịbụ ọga. Aka ya dịrị ọjọọ ụmụazị yarụkwa nwụrụ ka oke. Anwụrụ ka ọka hapụkwa ya. Ije kwa appetite. Kai. Ekwụsị appetite fa arapụkwa ya. Ọ bụ na aka ide ọjọọ mara ibe ị na-eme. Mgbọrọgwụ a na-eche ya na-eche ya. Ịmakwa. Ibubo a na-eche ya. Ịmakwa. Na-enwere ibubo. Nwa azụ anụ ụka. Nwa aja egbu edi. Nwa achala. Nwa ọbịala igbu mgbu onwe ya. Nwa agbanụsị ya ngene. Obere na-aga nwoke na-ebu. Nwa na-ịba mmanwụ. Ọ taa ka nchọ ka ntị ya na net. Ịma ụmụ ife adamala ka iti ya na net. Maka adịm eme okomoko. Sifo ya ba. Ị na-afụ ya chemere. Obere oge na ọ bụrụ over 120 million. And and so and all the close to my ministry. And the Nkuni in all this pantry is the possession. And Ebukana probably not a man of what to go mote, but as a Thanksgiving. The main Thanksgiving for landed property. Or if you for any while, Chibike. Chibike Momokova. Igbo bodo no nwa na nwe mmadụ ala ya hapụ ya na kwa ya ọ bụ na ọ bụrụ ntị ya ụmụazị. See who's that? No dukwu ya na-ajụ onye na-eme gba nkịtị. Ebe isi bịa. Okay. Pọrịa. Maka unu mezikwa na ada m achọzi mmadụ n'ibe a. N'ibe na-ekwu. You know, Otokana ne tokeno. Anabro anabro egwu mazi. Anwa ka Chukwu si eme ife nwa mgbe nlụrụ ọlụ bụkwa na 2021. 2021 ọ nọ enye mmadụ ka ụmụazị alụ akụchi. O wee bela akwa bịa. Nsi enough is enough. Ba baba ofia kita. O kan ko no nsi dike ha si side. Ọ bụrụ Adam eme mkpọtụ na net. Maka afa na azọ ọkịka. Ibe nchọ ka ngosi nke a bụ na ebe na igosiri ọ dịka ọ nwere ọnwa ebe eji akpọ mfada ordinance. Ọ bụla ile just for Thanksgiving. Seal and sign. Seal and sign. Seal and sign. Ibe woke na eme dia n'obi. Obulile ada azọ ọkịka. Enwe ndị ọlụfa bụ igo moto. Na mbeleten. Nwe ndị ọlụfa bụ ikpụtala efi. Na mbeleten. Ma mụ esigo n'ikpute ebe sifa mba. No landed property. Ịchọ ka ike na Chineke gote alụmana. Igote a na ibe nye m akwụkwọ. Na mbeleten. Ana nwa agbala ebe a 120 million. O ife gola na abụrụ obere ana. Ana bụ nwa toto ọfụ. Na mbeleten. Nwa moto ga-emebi. Efi a ga-eli ya eli. Mana landed property bụ investment. I say the federal old men, I cannot search worldwide. I know they chose this thing for Iji women ganga. I may chop here can I see no. Just for you to know. If onye ruru oge ya wụrụ ụsa. If onye ruru. Nwa nwoke no Belgium. This boy alụrụ me 2021. Mmiri wee na-ezo now. Kai. Mmiri wee na-ezo. Ọsọ that Onye Eze Jesus. Kedu ife ga-emele? Ije ebe nna ya unu enu ka nkụ. Enwe ndị pụta afọ unu enu. Onye Eze adịghị escort aga. You will not see me with escort. Onye Eze adịghị police. I'm a simple man. Onye nwere ibubo adịghị onwe ya nche. Enwe m ibubo, nwee mmanwụ, nwee chukwu, nwee ndị ana. Onwekwala onye nje ụgwọ.
nlụalụ ya ọlụ isi na ọlụ ya galọ ịma na ịbụ onye ori onye ọbụla sị na ọbịa na nke m nlụalụ ya ọlụ ya gara onye a bụ onye ori bịa kwute m ka m gwa gị ife mee ya na-ekele ọlụ eke bịa odogwu n'afọ ala akọ m ịfụ nsị a ụmụazị ọ bụ na ọ bụrụ nsị a ka ọ dịgido wee gbada n'afọ ala ọ ka na-agakwa n'afọ ya obere gafu obere nnanesi ọ dịgido wee gbada me agbọ katapila ọlụ ebido na mgbede tenu ịfụla ala ọ fụrụ ife ọma too ya na ife ọma nka hei ọ kakwa nkụ nke awụ Naijiria ka ị goro ebe a mkpọ niile ka ị goro ebe a mkpọ niile ka ị goro ọgaji hei Chineke di mkpata akị afọ ịsara ya anya Father of the man egwukwana nke ahụ ebe dị mma ya erikakwa ahụ ekwukwana na-enwe nke dị mma ya ụfọdụ na-alụ họteelụ na-echo kai onye eze bụ ọkwa efere n'ebe a na mgbede chen nke a pụkwalụ mpe na nke agba n'ezi odogwu abụla ọga anyị na-eweta a na-esili mens a na-esili anyị na mgbede chen ị na-esili ụmụazị fa na-esili ọ bụla ile jiri nwayọọ asọ ya ma mbi kai enwere ndị ma ife ịma ka anyị wee marụ nọ na ba chọrọ ime mkpọtụ onye na-aza saa nwere onye nwe na-aza saa gbazie nkịtị nọ ya kịta bụ ọgbọ ịtọ aka nọ n'ọgbọ ịtọ ife na kịta bụ 34-35 years 1989 ka amụ m December 7th 1989 aka mbụ nwa ife nọ kịta bụ ọgbọ ịtọ nlu ọgbọ ịsa ezuo m ike maka ịma mgbe ọgbọ ịsa mgba nlu ọgbọ ịsa ezuo m ike jiri nwayọọ gaa na onye nwe ife karịa ya ka nke ụlọ emezi na mkpọtụ abụtara amacha n'iji eskọtụ aga bọkwa n'ịbụ ọga n'iji ndị abụ obi aga bụrụ n'ịbụ ọga aka ya dịrị ọjọọ ụmụazị ya bakwa nwụrụ ka oke anwụrụ ka ọka hapụkwa ya ije kwa apatait ịkwụsị atait fa arapụkwa ya ọ bụrụ na aka ịdị ọcha ịmara ibe ị na-eme mgbọrọgwụ a na-eche ya na-eche ya ibubo a na-eche ya na enwere ibubo nwa azụ anụ ụka nwa aja egbu edi nwa achala nwa ọbịara igbu mgbu onwe ya nwa agbanụsị ya ngene ifere na ka nwoke na-ebu nwa na ịba mmanwụ nwoke na-anya na nke ahụ monastrị iwe ya abanye ọrụ na ya na okwu na o ebute ka atapila elebụl anya alụ anya agba afekt ọfụma ịma ife agba abụdụ afekt atụkwana mmadụ ọnụ edenekwana mmadụ enene maka ịmara ka o si kwado nwoke na-eme a sị na ọgbụ ịtọ ka nkọ na ya 35 years 34-35 ọgbụ ịtọ ka ntụka nọ na ya ada agba ọgbọ ịsa mgba olu ọgbọ ịsa ezuo m ike anyị ka na ọgbọ ịtọ na amara m ọgbọ nke ị nọ na ya mana ekele ọrụ kaba alụ ka ị soro n'ife a na-eme unu bụ ndị ya bụ onye ọzọ lụsị ya unu elie ike unu ejugo unu bụ ndị ya bụ mmadụ chụsị ya aja gee m ntị ịbịa na nke onye eze mmesịala ya ife ịma nwe ndidi 1 month ka ife ọ megala ya ije ebe ọzọ ijezi ebe afọ ọlụ nlụ ga isi na onye afọ lụrụ gị ọlụ ị ga-emesịa ị ga-adị maka ụdọ ga-eji n'onu ọlụ m ana m eji ọfọ alụ ọlụ ada m ezo ezo na-eme ife ana m eme ya n'etiti maka na ife agụ ji eme ile dị ya na mgba aka n'anya hia ana ọnwụ onye eze bili ike 2021 nwatakịrị wee gbaa akụ elisi ịma the most funny thing na masị m ya this young boy gbara man na 120 million gbara man na otego ji abịa ịbịa ịtụ mma mana French na-ewe eji ya ndị kwesịgwa ịbịa nye m ife ebe erike mana
ana hang is panezi. I believe in Nanya one, Nanya. Ukwaluogi order. That's the thing. Ukwaluogi order. That's the thing. Hey, Mokwanye. Odogu. Hey. Investment akarigo. Nka bonya ka sign this deal. Kai. Bonya ka sign the deal. Chukwu eyigo m egwu n'ara. Oyigo m egwu. Kai. Chukwu kele n'igwe no we eyigo m egwu. So kedu me na mma na enwe anwere. Segene. Na ni anu se na o kana bete. Whoa. Ahia. Ahia. Chukwu kele n'igwe n'ụwa. Chukwu eyigo m egwu. Chukwu eyigo m egwu n'ara. So I have to be Isi need easy. Lualu mmadụ ọlụ ka ọ gbaale go dana. Kai. Isi no fake bịa bịa ijiri anya ifu. Isi ni Igbo odogwu lualu mmadụ ọlụ ka ọ gbaale go dana. Alaka nkọ. Kai. Ya zawazalu sigo. Okay. Iba. Iba. Chai. Kai. Ijiri esasi arụ otu amosu otu mmadụ esi ebe nọpụa what to show them and ancha. This land was bought to me by one of my son that God answered prayer through me. For those of you who are not hearing Igbo, oh, nah, I will work on my. And if you say that is not true, calm down. I'm not any of you. Do you know this pepper? What it is called? If you can get me this pepper, this leaf, use it. Like 4, 1, 2, 3, 4. Use it. Use it with 1 carton of sugar. The liquid one, carton of sugar. Pour it inside the water. Then you use this thing as a sponge. Bath your body. No killing them. Allow the water to dry. Any cause of hindrance, setback, anything the person do against you to be drawing you back, you will see it will return back to that person. If I not be able back to sender, back to sender. My come one day want to favor. So I will teach you more. There is your luck. Oh, thank you, sir. Before in our bank years we use you. Yes, sir. So God bless you. Okay, sir. God bless you. In our bank years we use you. That live develop powerful man of father maro. Akwana alwonaga. I had a member too. I thank God of Abraham. Kansubi Igbo nwanne all one lolo na 2021. Otu ogo ji achi beta ngi man ife na block ya. Ana agbara ebe a na kwe na abokwo belana, abokwo belana. Obokwo ile. Who you follow matter, who you matter follow. I can answer you worldwide. So when I forgot na Onye Eze Jesus na ife niile ọ na-eti n'ihu akwụkwọ ọbara nji nke bụ na nwanne ya nwanyị na-ele mama put na afia mkpọ nwanne ya nwoke ama na ọbalụ ka o si ọ na-akwa ka o si na ọ na-agba ọsọ afia onye nke bụ diọkpara fasị na ọnya nwa ka akpọrọ na fonu unu mana asị bụ na nwanne ya nwanyị ka akpọ mana ọ na-anụgo no nke diọkpara fa bụ ife akpọrọ na fonu so na ife niile ọ na-ekpokọta ma ewu ma ọkụkọ ma ndị Hausa na-ele ewu oje chịkọta fa wanyabati afa ego tino ndị bịa ka alụ ọrụ fọrụ je kpokọta ego niile o nwere na banki buru dọba tino ndị nyere ya Thanksgiving so na ife niile abalị nji ka a na-eme mana o nwere onye ya na ya na-ama aka
ọkwa ifuru ụwa welụkwa ka ịha ikwekwa n'aka ịha ahụ maka ndị mburu eburu n'oge ya erughị eru. ọkwa ifuru ndị ya abụfapụta n'ihu akwụkwọ pati na ụfọdụ bụ dibịa na ụfọdụ bụ ndị isi ndị nchụaja. ịchọọ ịma ndị fa bụ ọfụma jee n'ezinụlọ fa jee ebefa ka efu ụmụnne fa ka efu ebe fa ti wee bido. ọ ya abịa ịfụfa echi niile fa na-ekwu okwu iwe mara na ịka ya ekwenye nke fa na-ekwu ka ọ na iyi ekwenyezi. ụnụ afụgolu na ikuku ekugo ewee fụ ike ọkụkọ. onye eze Jizọs ọsabeghị ụmụnne ya ụchụ ka fa nọrọ obodo oyibo ka fa gbaba moto ka fa mewe ife ego. nwanne ya nwaanyị wee ka na-ere nri, nwanne ya nwoke na-eme nke nwa mana ọ na-achọ ndị ọya asarụ na ka o tekepere afọ ebe a ka onye dị ime na ndị ohe eku ume ọfụma. amaghị m na ọ chọghị ije si ibie bido mebe exercise ka ọ tanata ọha afọ ka onye ṅụrụ mmiri ụkwa jee ebe a na-eme exercise ofu ugboro ka o jee ezi ọzọ. ekenekwa m unu. Thanks for watching.